Onye ọma egeni m ntị daalụ. Eji m ogeni na-anabacha anyị n'ọnwa Maachị, ya bụ ọnwa wemụ m, ọnwa na dị n'iri a mezu mgbe ashọ ka ya ala ekwune olu oge ọnya ga-amarị ọnwa na ka m mụzụkwa nwa m, nwa izizi mbụ Ngozi. So ya bụ ọnwa oriri ga-adị na ya bụ ọnwa Maachị. Asị nke nji ogeni nabacha ụnụ zizikwa ụnụ ofu ozi dị mkpa nchọke nzie ụnụ nye niwa akpọ YouTube nsị ka ụnụ jee subscribe a. O nwere ego wa na-eme o nwere ego wa ga-anaghị wee banye, o nwere ego wa ga-anaghị n'ishu ofe ka ọ bụ oriri ka nsi ụnụ bịa rie, o nwechara onye nsị bịa lụa. Achọ nke ọ bụ n'ebe ọ ka anyị niile ga-enwe ike na anọkọme, maka na iwu dị bọọnị adị n'ike dịka iwu dị n'ebe nna ekwu okwu ni asụsụ na masụ hụbeni ndị nwe onye nna igwe okwu ni nna asụ nye ni wakpọ Facebook ama na wenye m ekwu. Ọ bụ na mmadụ ama na enye ekwu olike lue na ajọ nkata ka ikpa etichie wee ya ka nji sị ka anyị na-atari na YouTube anyị tarisi abụọ. Ụfọdụ ndị dịkwa mmanụ nwa ike kọwa n'oyibo eweche m ebe ni ya bụ ọnwa Maachị ya mekwa ya ọhụma Chukwu ya duo anyị ka ọ bụ na nkwụ anyị hụ ọmụa a ga-ejelubọdị, maka na ọmụ ebu ụzọ na nkwụ n'ọnwa anyị bụ Maachị. Ụbọchị izizi ya ga-emekwa ya ọhụma luo ụbọchị o chere mebụ ya bụ ọnwa luo ụbọchị 31 ga-emekwa ya ọhụma nye ọbụla anyị lo n'ilolo dị mma Chukwu ya ike ka anyị wee mezue ya bụ ọnwa mma ya ọhụma. Eke dị n'ime ya mma ya ọhụma, Orie dị n'ime ya mma ya ọhụma, Afọ dị n'ime ya afọchana anyị nye dị mma, Nkwọ dị n'ime ya mma ya ọhụma. Ndị dị ime ga-amụkwa n'udo na anwụrị a ga-etekwa pọda tenzu n'ishu. Chukwu ya dome anyị domekwa anyị lue ka anyị melue ebe anya anyị dị n'osukwa ka ogbuo anyị ogbuo onwe onye chụma ya ọ daa anyị chụkọzụkwa ga-ada ma ọ bụ na nye o mejọ njọ anyị lụọ rie mgbe alụ na rie ma ya bụ n'ochi. Chukwu ya chekwa anyị nọ na mkpọrọgwụ ada akpụ apelete na ote na onye na-alụkwa egbue achụ efue ka alụ nwe egbu anyị na-emenye ya bụ Chukwu ka enigwe n'ụwa yi anyị ka anyị na-eme aga na-aga nọ n'ishu achụ ga-efu anyị ọsịsọ amasụ anyị ajọ ndị ama hụ anyị ọ na-eme nọ n'ishu anọ azụ ọ na-eme na azụ anọ n'ishu maka na ishu n'ishu kwa ahụ oke nwe aga na-aga nọ n'ishu melu ebe anya anyị dị anyị tụọ ụtọ meka nka ofu oke agọbele ọfọsụ na ga-adị ndụ tụ ụtọ meka nka ka anya anyị lue anya ya amaluo mana a ga-atọ nọ ya bụ ụtọ n'afọ Chukwu ka enigwe n'ụwa ka ndị ekpe ya bụ ekpere n'ọnwa Maachị ya mekwa ya ọhụma ọ na-aga n'ishu na ya bụ ọnwa Maachị. Nye ọbụla alụ nọ n'ilo na-ahụ ume mezue ekpere ndị na ekpere ndị ọzọ eji m afọ Chukwu ka enigwe n'ụwa na nwa bụ Jizọs Kraịst wee kpuchie n'afọ Jizọs. Amen. Onye si na ya bụ chi ya mekanivo jibụrụ Chukwu. Onye si na ya bụ chi ya mekanivo jibụrụ Chukwu. Maka na ife n'ụwa si na chi ya dị mma, ife n'ụwa si na chi ya dị mma, ife n'ụwa si na chi ya dị mma, ife n'ụwa si na chi ya dị mma.